Ndị Igbo mma mma nọ edekwara nọ na mma. Ụbọchị taa asị m ka m nọ karịa ihe gbasara our people na awa m isi. Ọ na-ewute m. Ụbọchị taa wụ 10th of February 2023. Ala Igbo na-agba aghara aghara. Ala Igbo na-agba aghara. Elechaa anya ihe na-eme, ihe gbasara ndị Igbo, it is clear na ndị Igbo na-abụrụ ha ọnụ. Ndị Igbo wu ndị abụrụ ọnụ. Ndị Igbo wu ndị na-ama onwe ha. Ndị Igbo wu ndị nọ under hypnotization. Ndị Igbo wu ndị iberibe just na-agagharị in the wilderness, na-agagharị round. Ndị iberibe, ndị Igbo wu ndị nzuzu, wise men that died on a foolish man backyard. Ndị Igbo wu ndị eriri ọrụ, but they think they are wise, but they are foolish. Ndị Igbo awụọ na ihe na-eji egwuregwu n'ụwa niile n'ala Nigeria. A na-agba anya mmiri. That Chukwu kpọbatara m in a time that ala Igbo na-awa aghara aghara. And now I'm a prophet in the land of ndị iberibe, ndị nzuzu, ndị che that they have arrived, but they are wise men that died on the foolish man backyard. Ndị Igbo nwere Nnamdi Kanu, when they awakened one, but there are possibilities that they will not see all the things that they are looking for, that they will continue to give their back to be bruised. Because of the spell that is on them, they are hypnotized, or they were cursed with a heavy curse. I don't think that the problem with Ndị Igbo is, or I believe, well, I don't like to use the word believe. Believe is something that you're not sure of. As I'm seeing in the prophetic, all that I'm seeing shows that Igbos are cursed with a curse. They don't love themselves. They don't love anything that has to do with them. Ndị Igbo abụrụ ha ọnụ. Ha wụ ndị abụrụ ọnụ. How could it be that we will hate ourselves? There are 3 people contesting for election. One is an Igbo. The Hausa man will love the Hausa person. 60% of Hausa are willing to die for Atiku. 60% of the Yoruba are willing to die for Tinubu. 80% of the Igbos are willing to reject Peter Obi because they are cursed with a curse.
How indulge, iberibe. People who think that they are wise, but they are fools. People who have doctors, engineers, PhD holders, people who have doctorate degrees in stupidity, in philosophy, in theology, the religions of the slave masters. The Igbos has the highest degree in theology and philosophy. The religions that oppress their ancestors. Stupidity in the highest level. Ndị Igbo, I don't know why I am a prophet in a time like this. Woe to the day that I was born. That they said a man is born and a prophet is born in the land of fools. Ndojo, joronjo, joronjojo. That hates their own. That love the stupidity of the slave masters. They love the image of the slave masters than their own image. That praise a white woman upon Ponaraya. That praise Mukonyocha. Is she the blonde? Dana Bunshin and that has power. I asked myself, where did Peter be? Peter Ebuko Obi, I'm sorry, where did Ebuko Obi? Eleboshi went the power ya. Went there from Mary. Went there from Akwa Okoko to Warako. Surely Akwa Okoko nyere ya ike. But I don't want to be carried away today. These useless people, Igbos, are fools. Wise men that died on the foolish man's backyard. They never comprehended. They never comprehend. They cannot see the behind of the Paiwan Tapa because they are fools. They think that they have bundle of money. They have plot on plot of land, but they are fools. If care is not taken, 50 years to come, they will continue to give their back to be bruised to their enemies because they are fools. Why is that IPOB media warrior supposed to have the back of Nnamdi Kanu? They are watching. Chikedoziem and his Akpakara Tingom are flattening the orders of the Supreme Commander Nnamdi Kanu that is in the hand of the enemies. And they say to themselves, oh, we are wise. This is what this idiot said. We are wise, we're intelligent. No, you are a fool. Fools you are. No, indeed, believe. The Yorubas protect even a man that is dying. They know that Tinubu is dying and they protect him. The Hausa knows that Buhari died years ago because they are working the one and declares it. The Hausas protected him. The Hausas and the government protected that nobody knows that Buhari is dead. Can't you ask yourself, if Buhari is alive, will the wife of Buhari be running around talking rubbish? If Buhari is alive, will the wife of Buhari, Aisha Buhari, be in Dubai over 1 year without Buhari? Oh,
Buhari just got a new wife. Which Buhari was that? And where is the new wife that Buhari got? Oh, the second Buhari, or the third Buhari, or the fourth Buhari. So now the third Buhari or the second Buhari is no longer there. So the wife that was married has gone with the second Buhari. And now the first wife has now returned back to Asarok because the second Buhari is no longer there. The first Buhari is no longer there. So the wife is back to be the Kabal. Ya wuru ndị Igbo. Ndị Igbo kara ilike the secret a long time ago. Ya wuru na ọwụ onye Igbo wụ Buhari. Ndị Igbo ibe ya ga-eji aka ha leak the secret na Buhari anwụọna long time ago because we hate ourselves. Ndị Igbo nnụ ndị abụrụ nnụ. Abụrụ nnụ ọnụ ndị ọsọ na-egwu. Na-agba onwe nna okwe. You have Nnamdi Kanu, you cannot nage one. And you have a prophet selling nage one. Because of their stupidity, everybody is a chief. In all around European countries and America, Igbos are fooling themselves, calling themselves king in a foreign land. Because of this evil and deceitful religion has made you not to respect the authority of the king in your land. I nwere ndị Igbo ha sị, oh, awụmeze na Japan, awụmeze ndị Igbo na Ghana, awụmeze ndị Igbo na Britain. Ile those idiots, they are Christians, they are Catholics. Ị ga-ahụ onye ọdịnala na onye omenala ga-aga na mba si na ya wụ eze without being crowned eze in his hometown. But all these idiots, ndị ọcha riri ọrụ, ga-aga na a foreign land, oh, they are eze, because they don't respect eze in their land. They don't respect the king in their land, but they want to be eze in Japan, eze in Ghana, eze in South Africa, eze in Texas, eze in New York, eze. People that are not eze in their hometown. No one there. Large tenant. You go to all this Catholic church, you see all these Catholic women run around calling themselves lol. Ejebe ha na Gwishimbo. Ejebe ha na Madio. Ejebe ha na Mini. Jebi Doma. Hana kpọ ha lol. These people has bastardized our culture and our tradition. And you cannot, they don't see it. Because the slave masters has programmed them to destroy themselves. Self-destruction. Destroy yourself. Igbos, destroy your traditions. Igbos, destroy yourself. Destroy yourself. Destroy your traditions. Anyị ji aka na-egbu onwe anyị. Anyị hụ nwanne anyị. Anyị akọtụ ya shot. Onye Yoruba ga-ahụ nwanne ya, pushuo ya, ya rigoro n'elu. Onye Hausa hụ nwanne ya, even ha dị 10,000, lie ya down, nwanne ha rigoro n'elu. Onye Igbo ga-edọrọ nwanne ya, dọtuo ya. Ọ bụrụ na anyị dọtu ya, gbuo ya. Ile anya, ọ Christian. Ile anya, ọ Catholic. Nnamdi Kanu, oji niile Nnamdi Kanu jiri to Chikedoziem. Chikedoziem has flattered all of them. Maazị Nnamdi Kanu ejie the last oji o jiri 3 weeks ago na December
Ojofa ajụ na ya ga-eji dị oji. Another Ojofa abịa jide dị oji. Chikedoziem has not done it. All this idiotic akpakaratingom recharge card media warrior are saying, hey, nothing. He's sick. Somebody who is sick cannot give us order. Somebody who is sick cannot give us command. If let him come out and talk to us, we will listen. Eji ukwu ji agụ mgbada abịa ụgwọ. Ndị Igbo, gịnị mere nne ihe? Is it not a time that you people will comprehend? We see the behind of the Paiwantapa na ihe na-eme nno shi nno n'aka. Na nno ji aka na-egbu onwe nno. Maka nna hapụla ọdịnala na omenala nno bụrụ ọdịnala ndị ọzọ. Ebuka Obi bụrụ nwaanyị onye ọcha pọmpụrụ ara ya pọmpụ bulie ya elu. Ya nọ nga ahụ na-akpata ya aka nọ na-akọ aka. Ile anya 10,000 na-ege 20,000 na-ege maka ọ bụ nwaanyị onye ọcha yi white and blue. Onye bụ Amadioha na-agwụ isi. Na-asị ya ihe ọjọọ ka ị na-eme. But jee na onye ahụ bụ Amadioha na-agwụ isi ya ekwu okwu ya bịa na mmezu. Ebuka Obi kwụ elu kwụ ala enwe ike ga-abịa. But our people love that one because of the slave masters. Maazị Nnamdi Kanu nọ n'aka ndị iro. Onye ọbụla na-agba ya ụgwọ. Ojiofo, the first Ojiofo. Wala ama akpọchi ya aha. Ifeanyi Ojiofo, onwe ihe ọ ga-eme. Ọ ga-egbuli the awakened one of the Biafran people. Ifeanyi Ojiofo a ga-egbuli m. Ifeanyi Ojiofo na-agba ya ụgwọ. Chikedoziem wụrụ na vegetable na-agba ya ụgwọ. Ndị ọbụla na-agba ya ụgwọ. Akpakara tingom recharge card media warrior na-agba Maazị Nnamdi Kanu ụkwụ, the supreme commander of the indigenous people of Biafra, na-agba ya ụkwụ. Onye ya na nwanne ya kwụja anụ, ya na nwanne ya kpara ka anyị jee n'ime ọhịa jegide anụ. Ha hapụ anụ gbanwazie nwanne ya. Chineke ala Igbo na-agba aghara. Ala Igbo na-agba aghara. Ndị Igbo, Chineke, ndị ewu ndị abụrụ ọnụ. Nnamdi Kanu nọ n'aka ndị iro. Enyere ya ego buru ibu. The working one na-ejene ya oji. Ego ọha enyere gị nara ya shinga ahụ pụta. Na ndị ke na ha na-arụ ọrụ ndị ọjọọ jọrọ njọ ọjọọ. Maazị Nnamdi Kanu asị mba na ya ga-anara, na ya ga-anọ nga, na ya ga-ebitray millions and millions of infants and suckling in Biafran land that trust him. Maazị Nnamdi Kanu, Chikedoziem na akpakara tingom has abandoned you. Na ihe ọbụla ha nyere gị shinga hapụta ya sị no, na enwere millions and millions of infants and suckling that are loyal to him, that he will not betray them. Akpakara tingom ikenga na Biafran child na eleke biostra ilahi na mahi. They have betrayed. They have abandoned the supreme commander of the indigenous people of Biafra. Onye na nwanne ya kwụ jee chọnta apụnta na gbokwu nwanne ala Igbo na-agbaghara. Igbo na-agbaghara. Chineke
Doctor iberibe bi na America. Doctor iberibe. Donald Azubike. Senior multi-million dollar company. Kambo 2 years in the canon na prison. Onye be $1. Yes, near won a multi-million dollar company. Before Mazin and the canon na prison, onye $1. Mazin and the canon na prison, getting 2 years, onye be $1. Ma won a multi-billion, not billion, $1 million company, onye be 1 cent to IPOB. Yes, na Mazin and the canon, onye ndu ala Igbo gburugburu. No, in the past. The word of Nnamdi Kanu belongs to the past. And he said, Nnamdi Kanu is just like an Uber founder, which was removed. And he didn't finish there. He said, we have a new leader, and that leader is Chike Doziem. Atron Ewu South Africa Ikenga said that the family of Mazen Nnamdi Kanu is like Sodom and Gomorrah. Ebe ụmụnwaanyị na ụmụnwaanyị ibe fa na-arụ onwe fa aka n'ike. That the father of Mazen Nnamdi Kanu is not the biological father of my wife, the divine mother. That mama Mazen Nnamdi Kanu na-agba okwe na ọ gbara okwe na ọ na-agba away match. That ụmụnwaanyị fa nọ ebe afọ a na-atari nwa a na-ebiri nwa a na-emebi ụmụaka. Ewu South Africa si ka Chineke kpọọ mma Maazị Nnamdi Kanu ọkụ dị ya. The way he put it, Chineke, he was referring to Kanu that Chineke kpọọ nne gị ọkụ dị ya. Ala Igbo na-agba aghara aghara. Ka m weta nke ọzọ na-enwe ike kpọọ ya aha. Nke a na-akpọ atụrụ Biafran child. Aga m eweta ya very soon. Atụrụ Biafran child. Nke ahụ aga m ekwuli ya okwu. Ikenga asị the family of Mazi Nnamdi Kanu is like Sodom and Gomorrah. This Biafran child, kindly hukuru, ono mage ekwuli. Ọ sị na Maazị Nnamdi Kanu ọ gwara ya ihe ọjọọ, ihe ụmụ nwoke na-ekwu, nwere okwu ụmụ nwoke na-ekwu, okwu ahụ Chineke, ala Igbo na-agba aghara aghara. Chineke. This is what he said to Maazị Nnamdi Kanu. Chineke, ala Igbo na-agba aghara aghara. That means they are bastard. If they did not sue Maazị that means that now this is Nnamdi Kanu, the leader of the indigenous people of Biafra. Kindly equate this ewa. Polytechnic. All these polytechnic now were typewriter from outside the gate. Here closely the first one.
Second one, the doors should never dabble into the finance of the family. Brother, I want to dabble into the finance of the family. Family, family go or kind of family. What do they have money? Will dabble into their family? No, we don't do such a thing. I think I will have to read it together before they say it's a concocted story. God is here. Let me on the light very well. This is supposed to be on very, very well. Look at it here. US should never dabble into the finance of the family. That is the family of Canada. Do we know the family? That's why it's no. Unless my family can help you. Second, the third one, the first one, cancel. Only care about what say. Don't fire anybody that will talk to DOS. We can cancel the one. Now let us do the second one. All sacked national coordinators appointed by Mazen Khan himself must be reinstated and with immediate effect. Okay, Sheba have a restate here. No be here with it. Okay, Sheba, get restate here. All sacked national coordinators appointed by Mazen Khan himself must be reinstated with immediate effect. What? You know we are zombie. What? All this will be reinstated. The man that is struggling for his life. Concord what distance. Dear. It was started by Polytechnic Naked World. Our sister, okay, either. How come my Polytechnic Naked next to my school those days? I graduated from food. Do you understand? Supreme Commander Jiroji. Let's go back. I remember I paid, I don't know, is it 10 kobo or 5 kobo for South Africa during the time of Mandela. I remember I didn't bring the money and our teacher have to send us back home. And the next day I came back with 10 kobo. I don't know, 10 kobo or 5 kobo for the money for South Africa, solidarity to South Africa. During the time of Nelson Mandela, nobody knew Lena Mamanelu. They are all loyal to Nelson Mandela. They never challenged Nelson Mandela. Zulu party never, the NNC never challenged Nelson Mandela. Or maybe other party might, but Zulu party, NNC never challenged Nelson Mandela. This is supposed to be IPOB members. They said Mazen Nandekan is irrelevant. Mazen Nandekan, and finally, Chikedozium has to write a letter through this idiot and Aboima powerful, ordered by Ejiofor, that Mazen Nandekan has been replaced by Chikedozium. One negi, kene ya kuna achuano, aka baraya. Instead, he got jigbam, have his back. Gana bandino, nage changing that. All that means nothing. Here, I'm not here. See, ya put on the order. 2 years ago, they were saying, "Oh, Supreme Commander, hey, Onindu, hey, great Onindu." Now, I popular one near. Apla one near. Echiribam Nanda Nine window, Urundo Ordinala, no Melali Igbo. Nde watch the jack off, the joffo. You can have a men, Mazen and the canon here, no. They watch Catholics, Christians, foreign religion has brainwashed all of them. Nde wuru ndị ọdịnala na omenala Igbo. Iche na ha ga-ama Maazị Nnamdi Kanu mma n'azụ. No. Because ụjọ ga-atụ ha na Chukwu ga-egbu ha. N'ala Igbo ga-akụgbu ha.
That's why Mvisi Mazi Nnamdi Kanu zoo nye gị ego nara ego pụta. Because ndị gị na ha mere ihe iji akwụkwọ Jerusalem, akwụkwọ Bible, because ndị ọcha dere dị akwụkwọ egbughị ha. Ihe niile ha dere n'akwụkwọ ha violated ya, ogbughị ha. So olee otu iji chọọ na ọ ga-egbu ndị ipob nara ha ego chinga ahụ pụta ya sị mba na o nwere ndị nọ na Biafran land, millions that trust him, that he doesn't care about all these 5 or 6 people in social media, that no one there ahụ ka ya na-alụrụ ọgụ nọ ndị nọ na Biafran land. Ya wụrụ na Maazị Nnamdi Kanu were na kamala ọzụzụ o ekwensu abagana o arụsị Ọkịja o akpụ na-akpọ ya akpụ abagana ka ịma na Abia and the Imo State, all those people were na mmụọ ha niile destroy ya because of this stupidity of the slave masters. Chineke gozie ndị Anambra na ndị Enugu, ndị Ọkịja. These people mmụọ ha kara aka. Ele ebe nwanne anyị nwoke si akwa ọba, mmụọ ha kara aka. Ndị Abịa ewere na kamala ọzụzụ were ala ya niile ree ji ya ṅụọ mmanya. Ndị were na mmụọ niile n'ala nna ha ree ya, were ala ya niile rechaa ya. Maazị Nnamdi Kanu were agụ isi na Amadioha na kamala ọzụzụ na ekwensu abagana na arụsị Ọkịja ji duo disi ji ọtọ a na-akpọ ndị DOS n'iyi. Iche na ha ga-ama ya mma n'azụ? No way. They will not. Chineke. Ala Igbo na-agba. I want to see one day that ndị Igbo will be their brother's keeper. Leenụ nwanne anyị Peter Obi na-alụ ọgụ ka ya nwee ike echi obodo Zuna. Maybe nwanne anyị chia ya, ogbugbu ha na-egbu anyị akwụsị. Humiliation ndị Igbo nọ n'ime ya akwụsị. Chikedozie m na ndị otie na ndị akpakarati ngom ya na-arụ underground iji sabotage ya. Ndị Igbo, onye mere nne ihe, be your brother's keeper. Mgbe ị sabotachiri Maazị Nnamdi Kanu, ọ Peter Obi ka ị na-aga sabotage. Ị ga-sabotage because the slave master programmed you to sabotage yourself. That is the programming. The slave master programmed you to sabotage anyone who wants to do good in your land. Oh, our ancestors 2 generations away, nna ha ndị nwụrụ anwụ, ka anyị si 200 years ago, they dropped the ball through this foreign religion. Ndị eze na-eje chọọchị na-anata oriri. Night, ndị high chief na-eje chọọchị nyere chaplet. Ndị nze na-eje chọọchị nyere chaplet na-anata oriri na-agụ Bible. They dropped the ball. Chineke. Ndị ọcha gburu their ancestors 4 generations ago. Were brain ha je ṅụọ akamụ. Were ọbara ha pentie n'ala. They raped our men, women, infant, and suckling. Parade us, pulled us land to land, ree all across the world. Buru ihe niile anyị nwere, buru ego anyị. Elee ebe onye ọcha nọ? Onye ọcha ọhụhụ ihe mere anyị for over 400 years n'ala Igbo. Chineke. Ala Igbo na-agba.
Although Mazi Nnamdi Kanu take the oath with the Bible within the DOS, and they did not keep to the terms of the agreement. And I'm asking today, as they're working to one of the Biafran people, Biafran spiritual leader, that oath they take, that oath Gebuha, Ogebuha na Nkwo, Ogebuha na Afo, no ye neke, Ogebuha na Hiana no, Nkali Igbo, Ngaha na violate that oath, even though na-eji ha akwụkwọ ndị ọcha ji mee ihe agreement nwanne na nwanne nwere each other that you have my back. Mazi Nnamdi Kanu created something onye Igbo that has never created. Create IPOB blueprint. Government in exile. Mazi Nnamdi Kanu create government in exile. Utageji na-achị ala Igbo from exile. Create a DOS. Create a code of conduct. Create coordinators. National coordinators. Create ihe niile. Create a rule of law. Create everything. Ya nọ n'aka ndị iro. Chikedozie m ewere ihe ndị ahụ wụọ ya n'ala. Onye nọ n'ebe ọ nọ. Ebe ọ nọ na-agụ ya. Onye ọbụla idomere na wing ya. Mgbe Mazi Nnamdi Kanu na onye ọbụla na wing ya. Aka akpara Mazi Nnamdi Kanu. Onye ọbụla anya na ya na wing onye ọzọ. Wing nne ya anya. Maka onye ọbụla chọrọ ka ọ wụrụ ya ga-ata okporoko. Oh, nne ya anya atacha n'okporoko niile. Nne ya anya atacha n'ụgba na ọkpụrụkpụ anụ. Onye ọbụla chọrọ ịta ọkpụrụkpụ anụ na ụgba. Ekere ọnụ eke. Ala Igbo na-agba aghara. Ala Igbo na-agba aghara. Chineke kpọpụtara anyị Mazi Nnamdi Kanu. Ala Igbo na-agba aghara. Ndị Igbo abụghị ọnụ kara aka. Chineke ala Igbo na-agba aghara. 2016 ofu nwanne anyị bi ala bekee chịrị ala Igbo mgbe eji Mazi Nnamdi Kanu ya were ego niile o nwere gada some few people ha eje ka ha jee na mmụọ kara aka ka jee jụọ ajụjụ ma ga release Mazi Nnamdi Kanu. Eruo dị ya mmụọ asị ya na Mazi Nnamdi Kanu aga anwụ na ọ ga-apụta n'udo. Ha sị okay na but ihe ha kwobịa nga ahụ na ha chọrọ ka Biafra nwụrụ onwe. Ejicha ha ihe ndị kara aka ma mkpi ma nkịta ma ihe ndị ọzọ mmụọ hụ na-eri because ihe mmụọ kara aka. Mmụọ ha sị ele ihe nnukwu bịa nga ele ihe butere na nga. Ha sị I think the guy be either Italy or Spain. Ha sị na ha bịara na ha chọrọ ka Mazi Nnamdi Kanu na-apụta ka ha nwụrụ onwe. Mmụọ ha sị ha maka mmụọ na-ekwu okwu jụọ ha nnu nwere onwe ele onye nnu ga-akpọku. Ha niile na-ele onwe ha otu na-ele onwe asị ya na nna adịbere dị nnu nwere onwe ọ hụ onye ọcha ka nnu ga-akpọku mmụọ nọ n'ala Igbo. Before you break away from the slave masters, you have to renew your coconut head. And that is the stumbling block. Mmụọ asị ha buru na ihe niile nnobu bịa buru na ala anọ. You're not ready.
Bruno ihe ndị ndụ bụ bịa Bruno elama na aga m eri ebele aga m eri nkịta nno wetara m Bruno elana maka nnụwụ ndị ọjọọ jọrọ njọ ọjọọ. Nna nna m lụrụ ọgụ n'ala iji wute ndị ọcha maka ndị ọcha butere nna arụ. Ugbu a nnụ na-egbuzi onwe nnọ maka arụ ndị ọcha butere. Somebody onye Igbo ga-eje study ya wụrụ doctorate degree in stupidity of the slave masters. Hapụ ọdịnala na omenala nna ya bụrụ omenelu. Chineke ala Igbo na-agba aghara. Chike dozie m amana Maazị Nnamdi Kanu mma n'azụ, manya n'ihu manya n'azụ. Ndị akpakara tingom recharge card media warrior amana ya mma n'azụ. Ndị Igbo na-ama onwe ha mma n'azụ, na-ama onwe ha mma n'azụ. Ihe ọjọọ jọrọ njọ. Chineke ala Igbo na-agba aghara. Ala Igbo na-agba aghara. Ala Igbo na-agba aghara. Leenụ ndị Maazị Nnamdi Kanu kpọrọ DOS. Akpọrọ Maazị Nnamdi Kanu, Chikedozie akpọrọ 3 of his clowns. Ha na-emechi ime Maazị Nnamdi Kanu overthrow. Ndị ka ọzọ awa larie. Ọ naanị nne ya anya, madam nne ya anya na this African rep bilitere na-ekwu okwu. Ndị ka ọzọ larie. Chineke ekelele m Maazị Ejiasị, Maazị Nnamdi Kanu agụrụgụ ya. Maazị Ejiasị akọntaktị ndị otu ha. Ihe ọbụla Maazị Nnamdi Kanu na-edere ha provide ya Maazị Nnamdi Kanu. High Chief Ogbuefi na group ya. Maazị Nnamdi Kanu kwa ụkwara. Ihe ọbụla Maazị Nnamdi Kanu na-edere ha. High Chief Ogbuefi aga ma n'elu ma n'ala ebe na-aga akaụntụ na-amụ ya aka. Even if last card niile ha nwere High Chief Ogbuefi na ndị otu ya provide ya na ya Maazị Nnamdi Kanu. Chineke ọ nọ n'ube nwanne agbala ọsọ. Chineke nyekwe m nwanne ikwu na ibe dịka High Chief Ogbuefi and Maazị Ejiasị. Chineke ala Igbo na-agba aghara. Chineke ekelele m Barrister Aloy Ejimakor na-eji oji Maazị Nnamdi Kanu si ka ya ji. Onye Igbo minus Aloy Ejimakor, Maazị Nnamdi Kanu kara ịnọ 25 years imprisonment. Ọ kara ịdị na serve death sentence today. Onye Igbo ọbụla chọọ Barrister Aloy Ejimakor si ya thank you. Ma nna enweghị ego nnu ga-enye. See, Barrister Aloy Ejimakor, I really didn't like you in the past, but I thank you for the work you have
done to make sure that Mazi Nnamdi Kanu, Supreme Commander, is not facing death sentence or life imprisonment? Ya na hapụrụ ndị ka ọzọ wu ndị gida ga-agba ọzọ. Mazi Nnamdi Kanu karịdị na serve yet ugbu life imprisonment or death sentence. And Buhari na ndị otu ya ya in a death sentence, they would have carried it out a long time ago. Aloye Chimako Chukwu gozie ya. Onye chego onye okiwu Aloye Chimako kajira akaja. Ọkara kajira akaja. Biko ebe ọbụla nnụnụ ọnụ barịsta Aloye Chimako si ya ịgbalị hana. Asị ekele onye akịdị ya agbụta ọzọ. Si ya bụta ọnụ ga-agwụbe kpọpụtara anyị Maazị Nnamdi Kanu. Chineke ekelene m Kanu nta agada gbachiri ụzọ. Ma echetara madam nne nna ya anya kamara na ọka anyị ọna. Those days a na-asị ụmụ nwaanyị ha ga na backyard ga nọ. Ịma ụmụ nwoke na-ekwu okwu asị ụmụ nwaanyị acha nọ na kitchen. Madam nne nna ya anya wụ nwaanyị ụmụ nwoke na-ekwu okwu di ya ga-asị ya biko ha gala na kitchen but nọnụ ebe hụ na-ededere naanị ihe anyị kwuru maka nwaanyị kara aka kachara akacha. Nwaanyị eje mba atụ ogo ogbe na-arụsị Ọkịja maka ihe nwere nwaanyị dịka nne nna ya anya. Even 1 week to the time get the appointment, manner that you are secured. And when you have that's here somebody have your back. Abaghi n'udo. Even get brew property change no na kudo. Manana somebody have your back. Abaghi n'ogugu. Geje. Abaghi na nnem chukwu. Geje. Abaghi na arụsị abagana. Even ga agboro ọsọ je. Maka inwe na nwaanyị kara aka kajara akaja. Owo ụmụ nwaanyị anya ha na-akụ bem na-ele onye na-elege ha anya. Chineke ekelene m madam nne nna ya anya ọkara aka kajara akaja. Ekelene m nnọta for listening to me. Ala Igbo na-agbaghara. Chineke nye Maazị Nnamdi Kanu ụmụ nwaanyị buru ibu. Ụmụ nwaanyị dịka nne nna ya anya. Ụmụ nwaanyị ala Igbo na-agbaghara. Wepụrụ ya ụmụ nwaanyị eze ọkụ. Ụmụ nwaanyị ndị anya ha na-akọ bem. Nye ya ụmụ nwaanyị dịka madam nne nna ya anya. Pụrụ dịdịgba.